the 16 regional capitals. These Nigerian Igbo guys, one matons are now ready to settle. And when they settle, the next will be said what? They will pounce on us like little chickens. Folks, I charge we will defend our territorial waters. A message to all Nigerians. A message to all Nigerians. Before 1st August, leave the country Ghana. I swear, I will kill any Nigerian I see. I will fight and kill any Nigerian I see. Now, did we kill anybody in this? You are coming for our land in Ghana here, and we were telling you that we won't agree. Don't come for our land and then come and establish. Ndị be anyị ndewo nọ. Unu afụgona ihe na-afịọ na Ghana kemgbe ọ na-ejezi ụzọ ụka na-abụ. Ka ndị Ghana ketere chinye ndị be anyị na-anụ Naijiria ndị Igbo anyị ka ha na-emebicha ihe ahụ n'ụfọrọ na-akụricha ụlọ ha si na ndị Igbo chọọ ịnakọrọ ha na ha na ndị Igbo chọọ ịnakọrọ ha na ha achọghọ ndị Igbo na ndị Igbo bụ terrorist na ndị Igbo because onwe ihe onyonyo mmebụ chanel m nke ọzọ ewee fụ ifu mmadụ na-abụ na-akpa nkata onye nke ọzọ bụ onye Ghana onye nke ọzọ bụ onye Naijiria den onye nke Naijiria ma mpaatụ o si wee na-agwa onye Ghana wee sị ahụ ekwekwana ka ndị Igbo bịa be ha na ndị Igbo bụ terrorist na ndị ihe niile na-eme na Naijiria nọ ndị Igbo na ebe ọbụla ndị Igbo bata nọọsọ terrorist ha ekwekwana ha kunikwa kịta ha mara ihe ndị South Africa na-eme ha kunie ji nwayọọ chụpụ ndị Igbo ịmago egechara m ihe a nsị ogene orugo ụdị ihe trade a nke ndị Naijiria epụzi na obodo ọzọ wee na-akọtọzi ndị Igbo ndị Naijiria ibe ha nna ihe agwụ m ike wee sị kedu ihe na-emezi m and ihe dị m na-adịkwa m na-agwụ m ike kịta bụ kedu ihe mere na prezidenti ndị Ghana apụtabe bịa adresị ihe a na-eme nke ndị Naijiria apụtabekwa bịa adresị ha gbachizie nkịtị ndị mmadụ kete na-eme riot na ha achọghọ ndị Naijiria na ha achọghọ ndị Naijiria unu makwa nnọọ ndị Igbo na ha achọghọ wee na-emebichazi ihe ụmụ nwanne anyị na Ghana ọ gịnịzi biko kedu na ụdị ihe dị ihe a na ha achọghọ Igbo king mbụ Igbo king yes Igbo king ọ bụkwa nọ king ndị Ghana no Igbo king ha wee sị na king a ji kpakọrọ a na goro 50 hectares of land na ọ chọrọ ịrụ Igbo community na arụchazi Igbo community ewee bụ ataziri ha terrorism nọ ndị Igbo abịazie terrorize ha wekọrọ ihe niile ha nwee na ha achọghọ ndị Igbo in fact ndị Igbo na ha ga-ebidozi Nigeria must go and na matakwa just like ihe na-ekwu Nigeria must go abụ ndị Igbo ka ha chịtara chinye nna ka n'ụdị ihe dị ihe a biko ebe ọbụla ntaji anya adịrị ebe niile ebe ọbụla ndị Igbo jere ntaji anya and etu a ka ha na-eme na Ghana ha sị na ha achọghị Igbo king enwere king of Benin enwere king of Benin na Ghana enwere king of Cotonou na Ghana enwegasị king of obodo dịcha n'Africa na aba ka esi nke ndị Igbo si wee pụzi iche kenu ka nke ndị Igbo si wee pụ iche and anyị nwa bụkwa ndị Igbo ga na-ejikpa ịnọgo anọ ọrụ onwe anyị etu a ije n'obodo ọzọ ije chive king of this why not onwe ịnọkọta chọọ ofu obere afa baa onwe unu dan ijesiva king of this king ọ na ọnọdụ ka na-apụta kịta n'obodo anyị asị ka etie emir of Fulanis n'ala Igbo biko ka anyị gwa anyị onwe anyị eziokwu anyị a ga-ekwe na ka asị ka echie emir of Fulanis na be anyị a ga-ekwete biko ndị Igbo na-amụrụ aka ebe ha nọ ihe ọbụla ịma na ọma ndị gị mma ije na mee ya bụ onye ọzọ ịchọgodo ime ihe mekunati obele ma ka ị ga-esi mee ka anya hapụ ịdị ebe ị nọ ngwanelu ka ha si emebicha ihe anyị ebe ọbụla ndị Igbo na eze ndị Igbo nka anyị ma yes na anyị ga-enwe ịghọtago onye nchịkọta ofu onye ga na-achịkọta mana ọ bụ ọzọ iwere ụgbọ afa tinye onwe gị obodo ịnọzi na anya niile adịzie na ya ndị unu maka asị akpọrọ anyị ebe ọbụla anyị nọ
biko nụ ka anyị mụrụ akọ n'ihe a na-eme anyị ndị Igbo ebe ọbụla unu nọ ka anyị mụrụ akọ eze ndị Igbo ebe a eze unu ama nọ anya ụfụ ka unu na-ebutere onwe anyị a na-ebutere onwe anyị anya ụfụ biko ka m hapụ unu ka unu nenekwa ihe onyonyo a ka mmadụ ihe unu chere na comment section ana m abịa sounding a word of caution to the Nigerians. Ghanaians, we will stand up to defend, we will defend our territorial waters and we will defend our territorial airspace. It belongs to Ghana. Nigeria for Omudie. And Yama Miensa Mabubosi. Every nation be on the borderline. Muntimi sorry members jina o memu se mu ba be si ahinkro e wo Ghana minti wo baby a. Now may I say through this medium we call on all nationals here and around the world to wake up with the force and our might and let's resist any form of foreign aggression on our soil before it becomes too little too late. Ghana ni bia wa manone. Ghana ni awo memu ha. Ghana ni baby a wo bia sorry. It is time. Omani hiawo asase na yete so no. Asase ni nipa bi ebe violate. Ya setrem na nsese e makwan sa. Ye die mu ani. Oyankopon cheche ne ye die ni. Again, the front line is calling on all groups and legitimate. We are calling on all legitimate groups who want to hit the principal streets of our country and will defend our territorial airspace. It belongs to Ghana. Nigeria for Omudie. And Yama Miensa Mabubosi. Every nation be on the borderline. Muntimi sorry members jina o memu se mu ba be si ahinkro e wo Ghana minti wo baby a. Now may I say through this medium we call on all nationals here and around the world to wake up with the force and our might and let's resist any form of foreign aggression on our soil before it becomes too little too late. Ghana ni bia wa manone. Ghana ni awo memu ha. Ghana ni baby a wo bia sorry. It is time. Omani hiawo asase na yete so no. Asase ni nipa bi ebe violate. Ya setrem na nsese e makwan sa. Ye die mu ani. Oyankopon cheche ne ye die ni. Again, the front line is calling on all groups and legitimate. We are calling on all legitimate groups who want to hit the principal streets of our country to contact the Frontline show. Contact the Frontline WhatsApp line on the screens for a very important message. The American just want to say, "Ekweku bi a mo pese mo demonstrate, any pe a my crowd say mo pese mo demonstrate or any form of protest against the Nigerian nationals, precisely the Igbos in Ghana, no, your WhatsApp line on the screen, so contact us. Yes. Your program we are moving to start it. Mon frère, your name will do me in the coming days next week. More person more demonstration or protest to dear and yet now, please, ufrema. But me real program no from another way, because say weekend. All groups who want to go on demonstration, contact the front line. Ghanaians, the American say, wake up! Ghanaians abroad in the diaspora, Ghanaians here and every corner of the country, wake up, because I can tell you guys, they bought lands at all the 16 regional capitals. Nigerians now are settled. These Igbo guys are settled. Don't tell me you are lying. Me see next week. I am repeating myself. All the 16 regional capitals, these Nigerian Igbo guys, one matons are ready to settle. And when they settle, the next will be said, what? They will pounce on us like little chickens. Folks, I charge every Ghanaian tonight at the range of hearing my voice, wake up and stand up to be counted. Boy! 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 Folks,
Ghanaians, arise and let's defend our territorial waters, land, and our territorial airspace. Stand up to be counted. I'll be right back. I swear, I will kill any Nigerian I see. I will fight and kill any Nigerian I see. Now, did we kill anybody in this? You are coming for our land in Ghana here, and we were telling you that we won't agree. Don't come for our land and then come and establish your kingdom. Did we kill anybody in this? Why should you Nigerians go to the Ghanaian consulate and then go and kill a lady who works at the embassy there in Nigeria? Did we kill anybody in this? I demand an answer from the Ghana army, and I also demand an answer from the Ghana police. I am demanding an answer from you, and I'm demanding for justice. I am demanding for justice. What is the meaning of this? What is the meaning of this? Even if I am going this morning, 6 a.m. to 7 a.m., I am going to Bema Camp and then the Jubilee House. Bema Camp and then the Jubilee House. Even if nobody will join me in this, I stand alone. Because I am already the first person to step forward in this revolution. I stand alone. I am going there. This morning, I'm going to demand for an answer. I am going to demand for an answer. Why should we go and kill the lady who is working at the embassy there? What has she done? What has she done? Did we kill anybody here? And we have several Nigerians in Ghana here who are what? Killing Ghanaians. We said they kill a taxi driver. What did you say about that? What did you say about that? Why should you go to what? The Ghanaian consulate there? The embassy at Nigeria, and then go and what? Go and kill a lady there. Did we kill anybody in this? I am demanding an answer from the military. Please, if you know you cannot do the job, just hand over the ammunitions. Hand over the ammunitions, hand over the guns. I am coming to demand an answer from you this morning. I am coming there this morning. I am coming there. I am coming there this morning, coming to demand an answer from you. Why should I have Nigerians who have been killing Ghanaians just like that? And then we stay quiet. And then you still have the guts to go to the embassy in Nigeria to go and then kill a lady who works at the embassy there. What is the meaning of that? What is the meaning of that? Did we kill anybody in this matter? And you have this stupid Igbo chief who is saying that nobody can stop him in this. Nobody. What do we owe you here? What do we owe you here? What do we owe you here? I am coming this morning. This one I'm coming to demand an answer from you. I'm coming this morning. I am coming this morning, and this morning is Saturday. I am coming to demand an answer. I am coming to demand an answer. Other than that, I will fight any Nigerian I see. I will fight any Nigerian as best as I can, and anybody that I can. And I'll make sure I will destroy that person. I am telling you. I will fight any Nigerian I see. I am demanding an answer from the Ghana military and the Ghana police. I am coming this morning to question any military officer I see. What is your talk in this? What is your matter in this? What is your matter in this? How come they have to kill a lady who is working at the embassy in Nigeria? How come they have to kill a Ghanaian lady who is working at the embassy in Nigeria? What is the meaning of that? And what are you saying to that? If you know you can't do the job, just hand over the ammunitions. And if you know you are with this, this good for nothing president, as if he's a man, as if he's a woman, and you can't do the job, and he also is not saying anything, and the media has kept quiet about this. They are not even broadcasting it. What is the meaning of that? I am coming this morning, and I will demand an answer from any military officer I see. If you don't tell me anything good, I will start it personally. And even if nobody will join me this morning, Saturday, I will walk there alone. And I'll question the police or any military officer. I am coming to Bema Camp, and I'm coming to question anybody I see. What is the meaning of that? Why should we go and then go and kill an innocent lady? Did we kill anybody in this? I'll do it personally. If nobody will even back me, I will do it personally. I am coming this morning. And if I don't get any proper answer now, if I don't get anybody to answer my questions, I will start it personally. And even if you don't give me the Mr. President, with all due respect, ya dance no go abontene. Ya dance no go abontene. Nigeria ni na wa born wasa for hini okromo say we Igbo for hini no we Igbo for kino with immediate effect. Let's dissolve it. Let's dissolve it because the Igbo free soroba no enya Ghana for Igbo free pa. So want to take drastic action. Ghana for we are coming to demonstrate to call for immediate sacking of all Nigerians from this country. Because from last month to this month, all the robbing cases okromo saying Nigeria for half. Why is it your okromo be free cruise to no, never. Mr. President, kindly sack them.
because in tia is any say Igbo for him no Igbo for king no acquire 50 acres of land e Accra e so ba be Igbo community Igbo Nigeria community everybody yewu and I we not serious because some of you bad record the whole world can crow mu ya crofo with if one kasa omoto so 7 the whole world omoto so 7 me e be allow mu ammo be tun community okrumasi and until Mr. President Interior Minister Mutaka Foreign Affairs Minister Kujata Brakwa please start taking drastic action now and yes sir they see 83 now Pamo Ghana for Mumba Ghana no the same thing we will call for massive demonstration so that we will sack all the Nigerians from this country because sentiment trauma because yafubi majema enfamoso because sentiment trauma because yafubi majema enfamoso wallahi. A message to all Nigerians. A message to all Nigerians. Before 1st August, leave the country Ghana. Before 1st August, leave the country Ghana. After 1st August, whatever happens to you in the country Ghana, you have yourself accountable for it. You will not have anybody to account for that. Nigerians, Afe Ghana for 1st August, ye ejuma kese bi pan o man we mu. Uhu ala teni bia o man we mu a bibia obeye nu bia ye no. So obe pra na pra no. So obe kum na kum no. So uhu na ejuma oton bibu okwan ho ahye no. Ghana for ejuma aye o man we mu nie aye okun pa na aye kun. Ghana for nyina muntie muncheche video we munfama obia obetumi ate bia mundo video we obia o social media ha bia mundi mu. This is crazy. I even did a video yesterday lashing out at Nigerians like, can you not just go somewhere and stay peaceful? But in the comment section, we were educated by even people in Ghana. It's not like the guy said he wants to be king of Ghana. It's just within the Igbo community. And it's not done only in Ghana. It's not like even a king title. Do you understand? Those who go school go know what they call parabo. You know, when one particular tribe go gather, get leader, get, it's a normal thing. Yeah, I was thinking he wants to be king of Ghana. No, we don't support that one. But if it's just within themselves, what's the fuse about? When I get us for mind, I've been looking at video, shops being destroyed, houses being destroyed. Why? This is a practice that happens all over the world. Even in America, they have different tribes, they have their hair. Me, I say they want to get land so that they go build kingdom. Now that one will not support. But if it's just within themselves, what they buy 50 acres of land, you know what people they buy for you, host people. But they are just surviving, just like every other human being. Hustling. Why? Why the destruction? Ghana. Why by all means now want make us cry? Why? Why the hate? Why people they always they beef Nigerians? Other countries in the world, US, Russia, they are trying to align. You see South Korea, Ukraine, China, they are trying. They are the headlines for something good or something progressive. For Africa, always want to bring down each other. In 2025, Nigeria must go. I don't even know why the both presidents are not saying anything. It's as if say they select leaders where they Africa come Africa. See if we are cursed with bad leadership. Is it until it becomes bloody everybody will not sit up? Please, President John Mahama, President of Ghana, can you talk to your people? They say you are not even talking to them. You all keep quiet. But I say, Buhari, God, I beg blood of Jesus. Sorry, I'm serious. President Tinubu, can you please call the president of Ghana? People not seeing these videos. These are people's sweats now. Are we cursed in Africa? Now, citizens, can you please take a deep breath? We are not your problem. We are just hustlers like you. We are not your problem. I don't know why celebrities... It's okay. Tag Ghana blogs. You know how their tribe, how we they say they beg them for that side. Hey, Charlie. Have you not been there they talk Charlie? This is my video, so will anybody even see it? It's okay. Because Yorubas, because now it's affecting all Nigerians. Please stay safe over there. Don't fight with them, but don't let them kill you. Good night. Thank you for listening and God bless. They even said it's an old video, not even a recent video. As you rich Nigerian matter, body could pepper everybody. Kai. Next life. Ndị be anyị unu afụgonu threat ha na-enye anyị ha pụtazi na-akpọkwa Naịjirịa na-akpọzi specific ndị Igbo
bikonu ndị Igbo bikonu mụrụ na akọ bikonu unu ejezi n'obodo ọzọ na-achọ eze nka bikonu unu afụgie na ihe a kịta ihe ọ ga-ebute na ma ụfọdụ ndị be anyị kịta a ga-emebicha ihe ha gbarụzie aka natara bịa merezie gịnị ata ọnụma. Ọ bụrụ na Naijiria dị mma ndị Igbo ya na-agbasasị ka ụkpaka ebe ọbụla. Ọ bụrụ na edoziri be anyị ndị Igbo a ga na-agbasasị ka ụkpaka ebe ọbụla. Ngwa n'ezienụnụ biko kee na ihe unu che n'ihe onyonyo a anyị na-eche na onye isi ala Naijiria na onye isi ala Ghana ka anyị maa n'ihe ha ga-abịakwu. Nke a ha gbara nkịtị anyị ama n'ihe dị ha n'obi bikos ihe ọbụla metụta ha na ndị Igbo ịfụ onye ọbụla agbachipụ nkịtị, onye ọbụla eme gịnị agbachipụ nkịtị. Ama m ihe ụdị ihe a ji eme na Ghana. Onye isi ala ha apụtabeghị okwu okwu nke onye isi ala Naijiria apụtabeghị ekwu. O nwebeghị isi ndị ana na-aba apụtara kwuo okwu. Ọ dịghị une sọpraịz. Ndị Igbo bụnụ osisi kwuchiri ụzọ na-eri apa mma, onye gata ogburu gafee, onye gata ogburu egafee, maka na ha amago na onwe ha onye na-ekwuchitere ndị Igbo ọnụ ha. Ọ dị egwu. Biko kee na ihe unu che na comment section. Ndewo na ụmụnne m, biko unu echezọkwana like, share, subscribe.